Ozo sigi n'obi nwanne m mana ebe ị na-elote m anamozi ga-eka nna ya ndị amoosu mmụọ ndị nọgụ n'aka ndị onweghị ibebe ya eme gị ndị nọgụ n'aka ekpe onweghị ibebe ya eme gị ndị nọgụ n'iru na onwere ibebe ya eme gị ndị nọ n'azụ nwoke ma onweghị onye ya abụghị anya korikori maka gịnị ya lotere m mgbe ị na-ata ahụhụ mgbe ị na-ata ahụhụ na onye ọbụla na-ekwu ibe mmasị ya na na-emechago onu eme n'anya n'elu na mgbada na enu na mgbago ndị niile nwere ekwu otụrụ otu eji ewuru aja ụgbọ ndị karị mma o nwere onye nwa ya lụrụ ibi na-ebe ndị che na iyi anwụ nwoke ma onwegwe onye nye bebiri okwu akpala isi ka ngwa gị ndị che na iyi anwụ ọbụba na botabeghị ma beribe ibe ndị che na iyi anwụ na be ya alụrụ gị getimanụ mana mgbe emechara na be ya agarịrị togodu maka Chineke be ya alụrụ gị getimanụ ọ na-akwa afọ ọgacha ọkagwalị ịnataba ọzọ ichiri akwa nwa anataba ichiri akwa nwa anataba oge mgbe gị onye ya chinya otu mgbe eme nwanne ichiri akwa getimanụ natarue mma awa onye ijizi mechikwa ọnụ ọ bụrụ na ikpe ọmụ mma abụghị onye ji achị akwa getimanụ ọ dị ya mma na ruo nga na-eme anya chukwu eturugwu ugo otu gị n'isi ọzọ ukwu di ya na ọwụrụ mgbuze otute togbu na mụ maazị ikuo onye mkpụtụrụ ugo ọwụrụ elu m ọzọ ọbụna na-emepe ogwo bụrụ ibe ọwọ ọbụla oge na-eme n'ọgwa chukwu mere gị eze ọbụmogwe chi gị na-eri gị eze ọbụmogwe chi gị tụrụ ugo ti gị n'isi ụgbọ ọzọ mma pụta n'ibe dị ka gị ejere na akọm korikori ise mụ na gị na-abụ ọgwụgwọ nwanne ọbụmọgwọ nwanne na-ebu ebe ọka njọ otegwu ọnụ na-ekwuru egwu ekwere ude na-edige dike ndị ikelere ọbụmeje gwụgwọ ma onye ọgụ gafụ ọgwụ ọja gwụkwara m ọzọ ma ọdụ okwu anyị ọnụ mmanwụ na-afụ afụ mmanwụ ga-etetele etete ọnụ m wee tete etete ọ bụ mmanwụ m tetele etete ọnụ m ga-tetele etete bịa Silas nwayọ kwa ọgụmọdé bụrụ na